Aduzi ife na mbụ n'elu ụwa nke na-enwere otu anyị ga-esi gbanahụ ya. Nke mbụ bụ ọnwụ, nke ịbụọ bụ nka. Yelo osisi na-emelụ mfengel mala mmalụ ịga nke ghọta ije. Gịbụbọ ya ya na-emelụ mfine boy mala mmalụ ịga nke ghọta ije. Ịga nke agba prọfesọ oyewu ife mfụlụ gale ifule n'ụwa anyị nọ n'ime ya. Onye dị ndụ ga-akalịlị nka, o ji ego ga-akalịlị nka, nwa ogbenye ga-akalịlị nka, nwoke na nwaanyị ga-akalịlị nka, ma igbo obere nwa ma igbo okenye. Kama na ife nna ayọzi ibu ka onye ọbụla asụla onwe ya kwụ na nso. Maka na ife nna afụzi ibu na ụfọdụ na-asụ onwe fa akwụ na njefa wee chezọ na onye ka nkọ.